Ndị be anyị ndewonu. N'ụbọchị taata anyị ga-eneba anya n'isiokwu a na-akpọ ekele n'ala Igbo. Ekele bụ ọtụtụ ihe nyere ọtụtụ ndị mmadụ n'obodo dị iche iche, mana n'ala Igbo enwere ụzọ dị iche iche na n'oge dị iche iche eji enye ekele. Enwere ekele dị iche iche ndị Igbo na-ekele n'oge dị iche iche. Ekele ndị ahụ bụ ekele ụtụtụ, ekele abalị, ekele onye ọrịa, ekele onye ọbịa, na ekele nri. Ndị ọzọ bụ ekele onye njem, ekele onye mụrụ nwa ọhụrụ, ekele ebe ọdachi mere, na ebe a na-arụ ọrụ, ekele nnabata, onyinye, na ihe ndị ọzọ gasị. Site na nkọwa ndị a, anyị ga-aghọta na Igbo enweghị ekele ehihie na ekele mgbede dịka ọ dị na bekee, n'asụsụ Hausa na n'asụsụ Yoruba. Ihe Igbo nwere bụ naanị ekele ụtụtụ na nke abalị. Ekele ndị ọzọ ndị Igbo nwere na-esite ma ọ bụ na-amalite n'ihe mmadụ na-eme na n'ọnọdụ mmadụ nọ. Ka anyị lee anya na ekele dị otu ahụ na ihe onye ahụ ga-aza. Nke mbụ, onye na-aga njem, o nwere ekele a na-enye ya. Ekele a na-enye onye na-aga njem bụ na-agboo. Ọ bụrụ na bekee, ịkọwa na bekee, ọ bụrụ go early ma ọ bụ return early. Nke ọzọ bụ ije ọma, nke a na-akpọ na bekee safe journey. Nke ọzọ bụ ije maa mma. Nke ọzọ bụkwa ije mana. Na nzaghachi, onye nyere ekele ga-asị o ma ọ bụ gịnị, ewo. Nke abụọ, ekele onye si n'ije bata. Ọ bụrụ onye si njem wee bata, o nwere ekele a na-enye ya. Ekele a na-enye onye dị otu ahụ enwekwara ọsịsa onye dị otu ahụ ga-asakwa. Onye si njem bata, asị ya nnọọ, ị yọọla, ị bịala. Ebe onye ahụ ga-azaghachi o, ewo, eye. N'aka nke ọzọ, ịgafe be mmadụ. Ọ bụrụ na mmadụ na-agafe mbala be gị ma ọ bụ ebe ibi, o nwere ekele a na-asị onye dị otu ahụ. Ekele a na-enye bụ deeje. Onye ahụ na-agafe, o nwere ike isi gị deeje, daalụnụ. Ị nwekwara ike isi ya nnọnụ. Nke ọzọ bụ ekele ebe mmadụ na-arụ ọrụ. Enwere ike, dịka n'oge gboo, ịmara n'ala Igbo n'oge gboo ka ha si ebi. Ị nwere ike chọọ ijebe Maazị Okeke, ị ga-agafe ebe mmadụ na-akọ ugbo tupu i ruo be Maazị Okeke. Nke a gosiri ha na-akọ ugbo n'ihu mbara be ha ma ọ bụ n'ọhịa dị n'akụkụ ebe ha bi. Nke a pụtara na oge na-achọ ije ebe Maazị Okeke, ị nwere ike ịhụ onye na-arụ ọrụ. Ya bụ, ịhụ onye dị otu ahụ, o nwere ekele a na-ekele ha. Ị nwere ike isi onye ahụ daalụ ọrụ ma ọ bụ ịdị ike ọrụ, jisie ike, deejekwe. Izute ya, isi ya deejekwe, nyanwa azaghachi o. Ọ bụkwara enyi gị, o nwere ike na kparịbazie nkata ndị ọzọ gasị.
site n'ịjụ ya ebee ka ọ na-eje ka ihe ọ na-achọga ebe ahụ. Nke a gosipụtara ọdịmma gị na onye ahụ, mana ekele kwesịrị na ị ga-enye ya bụ daalụ ọrụ, jisie ike, ịdị ike ọrụ, wdg. Ekele ọzọkwa ị ga-elebanye anya ya bụ mgbe e nyere mmadụ onyinye. When you give someone gift, onye nyere onyinye na-asị onye nyere ya onyinye deje, deme, daalụ, ma ọ bụ imeela. Ya bụ, enye gị onyinye, onye nyere onyinye nwere ekele ọ na-enye. O nwere ike isi daalụ deje, daalụ deme, imeela, wdg. N'aka nke ọzọ, ekele onye ọrịa, dịka ijekwude mmadụ ebe ọ na-arịa ọrịa, ma ọ bụ na ijere leta mmadụ ebe n'ụlọ ọgwụ, onye ọrịa n'ụlọ ọgwụ, o nwere ekele ị ga-enye ya. Mgbe mmadụ nọ n'ọrịa, ekele na-agara ya bụ ndo, kpọọ ụwa, diwe, kpọọ ụwa. Nke a nwere ike ịpụta nye ya dị ogologo ndụ. O nwekwa ndị obodo na-asị gbasie ike, wdg. Ekele nwaanyị mụrụ nwa ọhụrụ, dịka ijekwude nwaanyị mụrụ nwa ọhụrụ, o nwere ekele a na-enye ya. Ekele a na-ekele nwaanyị mụrụ nwa abụghị naanị ya ka ọ na-agara ya na nwa ọhụrụ ọ mụrụ. Ekele ndị ahụ bụ ndị a: irituola. Ị nwekwara ike isi ya nnọọ. Ị nwekwara ike isi ya daalụ ọrụ, n'ihi na echiche ndị Igbo na n'omenala ha nwere ibu afọ ime maọbụ ịmụ nwa dịka nnukwu ọrụ. Ya bụ, ha nwere ike isi onye ahụ nnọọ, daalụ ọrụ, imeela, wdg. E nwekwara ekele na-enye mmadụ dịka ebe ọdachi mere. Ọdachi pụtara ọnwụ mmadụ, pụtakwa ọkụ ịgba akụ na ụba mmadụ dịka ọkụ ọgbụgba, mmiri iri ihe mmadụ, ohi izu ihe mmadụ, na nnukwu mmerụ ahụ dị iche iche. Nke ọbụla n'ime ha na-anabata ndo. Ya bụ, na ọdachi ndị a niile mkpọpụtasịrị, ị nwere ike isi onye ahụ ndo. Ị nwekwara ike isi onye ahụ dibenu, na ọ ga-adị mma. Ụzọ ọbụla ị nwere ike isi mee ka obi onye ahụ dere jụụ, ị nwere ike imekwanụ. Ọ bụla o nwekwara enyemaka ị nwere ike inyere ya, inyekwa onye ahụ, n'ihi na ọdachi bụ ihe a na-atụghị anya ya ịbịakwute mmadụ. O nwere ike ịbịakwute gị echi, nwere ike ịbịakwute gị ụbọchị na-atụghị anya ya. Ya bụ, enyemaka ị kwesịrị inyere, ị na-atụ anya na a ga-enyere gị mgbe ihe dị otu a ga-eme gị, ma mgbe o mere gị. Ọ bụ ụdị enyemaka ahụ ka ị kwesịrị inyere onye ọdachi dakwasịrị. Ọ bụrụ sọọsọ isi ya ndo, ọ bụrụ sọọsọ isi ya dibenu. Ị nwekwara ike inye ha ihe onyinye dị iche iche nke ọ ga-ekele gị ọfụma. N'aka nke ọzọ, ekele abalị. Mgbe mmadụ abụọ nọsịrị n'oge abalị ma chọọ ịlakpu ụra, ha na-asị onwe ha bọọ chi.
bọọ chi. Ha na-asị onwe ha bọọ chi, ka chi bọọ, ka chi foo. Pụta ụra, ka chi voo na fụta ụla. Ụfọdụ na-asị ka chi voo, ụfọdụ na-asị ka chi foo, ụfọdụ na-asị pụta ụla maọbụ fụta ụla. Ihe a bụ ekele dị iche iche ha na-ekele, ụzọ dị iche ha si ekele ya. Ekele ụtụtụ na bekee ha na-akpọ ya good morning. Good morning. N'oge ụtụtụ, ọtụtụ ekele ka ndị Igbo na-enyerịta ibe ha. Ekele ndị ahụ bụ ị bọọla chi, ị saala chi, ị pụtago ụla, ị pụtawo ụla, ị fụtakwara ụla, ị teela, wee dịrị gabazie. N'ihi na ọtụtụ obodo nwere ihe dị iche iche, mana nke anụnwa bụ nke izugbe, ekele zuru Igbo niile ọnụ. Eji asị ndị Igbo ji ekele maọbụ na-ekele onye tetara ụla ụtụtụ. Ya bụ ka m sị gị, ị pụtawo ụla, n'ihi na ụbọchị chi foro, mgbe onye tetere ka chi nke ya mere gịnị? Ka chi nke ya foro. Ọ dị mkpa ịkọwa n'ebe a na-enwezuga ekele metụtara ọnọdụ onye nọ maọbụ ihe onye na-eme n'oge ekele ahụ. Ekele ụtụtụ na nke abalị bụ nwata. Ihe a na-achịkọwa bụ na enwere ike ọ bụrụ n'oge ehihie ka ijere ileta mmadụ n'ụlọ ọgwụ, n'oge abalị ka ijere ileta mmadụ n'ụlọ ọgwụ. Ị nwere ike chezọọ ikele ya ka chi foo ma ọ ka chi bọọ. Ị nwere ike sị ya, kedu ka ị mere taa? Dibe. Ya bụ na ekele abalị bụ nwata n'ebe ihe dị otu a dị. Ekele ụtụtụ bụkwa nwata n'ebe ihe dị otu a dị. Ihe ọ na-achọ ikwu bụ na ọ dị n'ụdị mkpa ihe ijere ime nnu maọbụ ihe ị bịakwutere dị. Ị nwere ike chezọ ikele onye ahụ gịnị? Ekele ụtụtụ, ma gaa n'iru nye ya ekele kwesịrị nne, dịka nsogbu bịakwutere ya, dịka ọnọdụ ọ nọ n'ime ya. Ya bụ, ị saala chi, maka na ụbọchị onye tetara ụla ka chi nke ya foro, dịka ndị be anyị si ekwu ya. Ọ ga-adị. Echezọkwana isonyere anyị n'ihe onyonyo a nke YouTube a. Subscribe to the YouTube channel and also like it so that you'll be receiving a regular update, ka ị wee na-enweta ihe onyonyo anyị mgbe ọbụla anyị tinyere ya na YouTube channel a, ka ị wee nwee ike na-enweta ya ka ọ kpụ ọkụ n'ọnụ. Chetakwa ka ị gwa ndị enyi gị ndị chọrọ ịmụta asụsụ Igbo ma mara ihe dị iche iche gbasara ndụ ndị Igbo, ka ha sonyere anyị. Chetakwa ka ị ghara ichefu idepụta isiokwu ị chọrọ ka anyị kọwaa maọbụ ka anyị tinye ọnụ maka ya n'ebe a na-edepụta ihe, nke ndị bekee kpọrọ kọment, ma kwuo ka obi dị gị n'ihe anyị na-eme n'ihe onyonyo a. Ndewo. Ọ ga-adị ụbọchị ọzọ.